ndụ mmiri ndụ azụ, onye biri ma ibe ya birikwa. O jiri n'ọkara gafee ihe ahụ kụrụ ụnyaahụ Nasuigbo TV. Ngwa gezienụ ntị ka unu nụrụ akụkọ ụgha nke na-atọ ọchị nke na-abịara gị Nasuigbo TV. Ọka akụkọ n'ụbọchị taa bụ Maazị ND Baba. Ngwa tụzienụ ntị unu n'ala ma zọgide ya ụkwụ n'elu ka unu nụ ka o si wee mee n'ụbọchị taa n'akụkọ ụgha nke na-atọ ọchị na-abịara gị Nasuigbo TV. Ndị ahịa nọ n'Imo steeti eburu na abụ ekele bugara gọvanọ ọhụrụ ha iji wee kelee ya na mbọ ọ gbara iji wee kwụọ ndị ọrụ penshọn ụgwọ ọnwa eji ha kemgbe afọ 10 gara aga. Ndị otu ha kpọrọ Aba Madness Union n'aha mkpirisi, ya bụ otu ndị ara nọ n'ala Aba, nọrọ ụnyaahụ wee gaa ngagharị iwe wee na-ejidesi ụfọdụ ndị mmadụ ndị na-eso ha wee nọrọ na union ndị ara. Oge onye isi anyị bụ Maazị Henry Ifeanyị Mmadụeke jiri n'ụjọ na-ajụ otu onye ara ajụjụ ihe bụ ebumnobi ha ji wee na-ejidesi ụfọdụ ndị mmadụ n'ụzọ. Eze ndị ara gara n'ihu gwa ha sio na enwere ụfọdụ ndị mekaniki ndị na-ekwezi ha mara ndị bụ ndị ara n'ala Aba. Ndị dị otu a ndị na-eti akwa ọrụ ha ruo 1 afọ na-asa ahịa mmiri wee zie na-emezi amazi nke ndị bụ ndị ara na nke ndị isi dị mma, na ndị dị otu a kwesịrị isoro ha wee bata na union ndị ara. Unu ewela iwe na unu nọkọtara olu anyị wee kwụsị, ọ bụ aka ọrụ ndị NEPA. Gaghachi na akụkọ a eji wee mere isiokwu n'ụbọchị taa. Ndị ara nọ n'ala Aba nọrọ ụnyaahụ wee na-agagharị ngagharị iwe na-ejidesi ụfọdụ ndị mekaniki ndị ahụ dị ka ndị ara na-eyi otu akwa ọrụ ha n'otu afọ na-asa ya mmiri. Iji wee nọghachi akụkọ a ọzọ, ngwa gbanyezie Nasuigbo TV ma o jiri ọkara gafee ihe ahụ kụrụ ụnyaahụ n'izu ụka ọbụla. N'aha ndị niile mara ha so wee rụọ ọrụ n'ụbọchị taa bụ Lọlọ Ngalakwesịrị, onye nke pịrị m aka n'igwe. Mụ onwe m bụ ND Baba dere ihe a ma sụgharịkwa ya n'Igbo wee gụpụtakwa ya Nasuigbo TV. Ka emesịanụ. Nsikara Nasuigbo obi agaghị ekwekwa m. Nsikara Nasuigbo obi agaghị ekwenu m. Nsikara ụmụnne m obi agaghị ekwenu m. Nsikara ụmụnne m obi agaghị ekwekwa m. Nasuigbo TV aye obi agaghị ekwe n'anyị o. Ewo obi agaghị ekwekwe m. Aye obi agaghị ekwenu m.